maka na abịa n'obodo ijiji enwere oke ijiji, abịa n'obodo Udene enwere ezeke Udene, abịa n'obodo Ebini enwere ọkụ Ebini, abịa n'obodo Eke enwere eke ọgba, abịa n'obodo ọzọ enwere ọzọ dị mgba, abịa n'obodo ụmụ agbụsị enwere ọtọ okworisi isi chekwuruche. Ya bụ na onye ọbụla nghọta anaghị agbasebu ike n'ọgbọ, onye ọbụla nghọta anaghị agbasebu ike n'ọgbọ, maka na enwe ka o si gbasebu ike n'ọgbọ na onye nwe ọbụla chere ya chọrọ abịa agụgharị nya bụ okwu. Ya ka m ji asị agịrịgba agịrịgbachi okike anyị deeme daalụ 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 Chimoo. Ọnatarachi nkụzi ọnatarachi, anyị ga-akụziri maka ọnatarachi. Ana m akụzi nkụzi a na ngalaba na-atọ ọnatarachi ya ebumpụta ụwa gị, nsụtụ ya n'oyibo enwe nkịsị gị your natural potentials. Ana m akụzi n'ụdị ngalaba na-atọ gift, talent and temperament. Ọnatarachi nke ọzụzụ anaghị enyere aka ka o wee chawapụta. Ọnatarachi nke ọzụzụ ada enyere aka, onwe onye ga-eje zụọ gị na gift amụpụrụ gị ịsa ọkụ. Ọ bụrụ gị ji ozi nke ndụ ebe ebe, ọ bụrụ gị na-eme nwaanyị aga ọtụrụ ime, ọ bụrụ gị na-eme onye isi ya ọfụgba ụzọ, onye ngwọrọ ojebe ije, onye isi ya ọfụgba ụzọ, onye kpenta ji ya ọdịrị ọcha. Anyị hapụghị anyị ejekwuru onye, anyị hapụghị anyị ejekwuru onye. Ezigbo gị abịa ma bịanụ biko bịanụ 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 bịanụ. Ụmụ Igbo na-ayọ gị bịanụ, ụmụ Igbo na-ayọ gị bịanụ, ndị National College na-akpọ gị bịanụ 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 Chukwu. Ezigbo oke abịa ma bịanụ Chukwu. Anyị na-ayọ gị bịanụ, anyị na-ayọ gị bịanụ, anyị na-ayọ gị bịanụ, anyị na-ayọ gị bịanụ. Bịanụ bịanụ n'isi ugwu Chukwu, anyị na-ayọ gị n'isi ugwu. Tinye n'ọnụ Chukwu Olisa, bịanụ bịanụ n'isi ugwu Chukwu, anyị na-ayọ gị n'isi ugwu Igbo Chukwu. Chukwu Olisa, bịanụ bịanụ n'isi ugwu Chukwu, anyị na-ayọ gị n'isi ugwu Igbo Chukwu. Chukwu Olisa, bịanụ bịanụ n'isi ugwu Chukwu Olisa, anyị na-ayọ gị n'isi ụmụ gị. Chukwu Olisa, bịanụ bịanụ n'isi ugwu Chukwu, anyị na-ayọ gị n'isi. Anywhere you go, if you don't see Igbo man, nwanne gị bọcha. Bọchapụ ọsọ n'ebe afọ lelele, lachapụ ọsọ n'ebe afọ tineti. Obodo siri ike na ndị Igbo ga-abanye, abanye ebe afọ eburu ike wepụta. Ugochukwu nyela anyị nya nwa ka eji aga n'ụlọ. Iyo oko, iyo okoko. Ụmụ akwụkwọ na ndị nkụzi National Secondary School Awka, unu asaala chie. Ndị niile na-alụ na National College maka ọgbọ ọsọ ndị nkụzi na ụmụ akwụkwọ nkwa ndị na-alụ ihe ọzọ abụọ nkụzi ọdabụrụ ụmụ akwụkwọ ndị ahụ niile unu abọọla chie. Ọ ka Igbo si ekene, ọ bụghị ụtụtụ ọma. Ụtụtụ ọma bụ broken Igbo. Ndị ọcha na-asị good morning, anyị na-asị good morning. Anyị na-ajụ ese, ọ ka isi Igbo si ekene. So nye anapụghị mgbe maka na oge anyị eriro nne. Anyị ga-agbapụ ya ọsọ. Onye kwuru ihe unu bụ Maazị Obi Nwoye. Maazị Obi Nwoye. Ife eji mara m bụ Omenigbo. Onye m Omenigbo. Abụ m onye isi ndị otu akpọrọ Ozioma Igbo. Ozioma Igbo. Unu nwere isi awele bụ ụmụakwụkwọ National College tata wee soro na ndị anyị bịara ka enye unu Ozioma Igbo. Ozioma Igbo bụ
and ka nsụ ya n'oyibo ma ka nkọwa onwe m n'oyibo. Mwa bụ Maazị Obi Nwoye. Nsụ ya n'Igbo, nsụ ya n'oyibo. Mwa bụ Maazị Obi Nwoye bụ onye gụrụ biological sciences na ụlọ akwụkwọ mahadum ma na-abịazialụ nto wee fụọ natalichi m wee nwogharịa yigharịa awọrọ wee ghọrọsịa onye odee abụ ọkacha abụ Igbo, bụrụkwazịa onye ji asụsụ Igbo enye nkụzi mkpalite mmụọ na-ezisakwa ozi ọma. Ka anyị dashịa onye abụghị onye Igbo ebe a 30 seconds wee kọwaa ya sọsọ ya bụ oyibo unu ga-anụ n'ọnụ m. Asị m that I am Maazị Obi Nwoye aka Omenigbo. I am a biological scientist by training, but I have metamorphosed into a poet specializing in Igbo poetry and an Igbo language embraced motivational evangelizer. Mgbe esuru Igbo na-akụ ha aka nso oyibo n'ụkọba aka, a ga-agbapụ ọsọ ozugbo. Anyị bịara ịkụziri unu isiokwu nkụzi anyị bịara inye unu dịka anyị na-enye ụmụ akwụkwọ ndị ntorobịa ebe niile anyị na-eje bụ nkụzi ọnatarachi. Onwe ihe nụrụ dị ya, ụnụ anụrụ dị ya. Ọ ihe Igbo ka a na-eme. Igbo na-ekwu n'ọnụ na-ekwu n'opi na-ekwu n'ịgba n'ịgba. Ọ ịbụrụ onye Igbo a na-ekwu ị na-eme gịnị, a na-eti aka ị na-eme gịnị, ị na-ata. Ọ ya bụ na Igbo ka a nọ. Ofu ụtọ nnukwu ụtọ bụ n'ihe niile a na-agụzi agụ na asembili ụmụ akwụkwọ bụ Igbo ka unu bụcha ha ncha ka ọ na-omu n'aka unu gbamite. Abịa na-asị n'Igbo enweghị ebe Igbo kwụ ya. Wepụ na antem niile ọ tọrọ ihe niile a na-agụ ngụ ha ncha n'Igbo. Ọ tọrọ m nnukwu ụtọ jide nke unu ji. Dịka m wee na-ekwu, ọ bụ na mgbapụ ya ọsọ kịta mgbe nkụchago oyibo niile ahụ sị gị na mbụ gbapụ ya ọsọ, mgbe m ga-agbapụ ya ọsọ ị ga-achọpụta na o nwere ihe dị iche n'ukwu epizọ n'anya na okpotokpo bi. Maka na abịa n'obodo ijiji enwere okporoke ijiji, abịa n'obodo udene enwere ezeke udene, abịa n'obodo ebini enwere ọkụ ebini, abịa n'obodo eke enwere eke ọgba, abịa n'obodo ọzọ enwere ọzọ dị mgba, abịa n'obodo ụmụ agbụsị enwere ọtọ okworisi isi chekwuruche. Ya bụ na onye ọbụla nghọta anaghị agbasebu ike n'ọgbọ, onye ọbụla nghọta anaghị agbasebu ike n'ọgbọ, maka na enwe ka o si gbasebu ike n'ọgbọ na onye nwe ọbọdọ ga-ene ya aja anya. Agịrịgba okike anyị nwere abịa agụgharị nya bụ okwu ya ka anyị ga-asị agịrịgba okike anyị na-eme daalụ anyị ekene gị Ezochukwu okike abịa ma anyị aka eme karịa, mana anyị were oge niile wee kene ebe Ezochukwu okike abịa ọ na-alụ nkụzi ndị ọzọ anyị ji wee bịa ngwa ka gbapụ ya ọzọ. Anyị ga-akụziri maka ọnatalichi. Ana m akụzi nkụzi a na ngalaba na-atọ ọnatalichi nya ebumpụta ụwa gị nsụtụ ya n'oyibo enwe nkịsị gị your natural potentials. Ana m akụzi n'ụdị ngalaba na-atọ gift, talent and temperament. I ga move very fast because of time. I ga ebido with gift. Gịnị ka gift Igbo kpọrọ gift? Abịa na n'Igbo ọ na-abụ ndị mmadụ na-ekwekọsị nwa dị gifted, nwa dị talented, nwa dị gifted, nwa dị talented. Ya arụ a na-ekwu ya dịka ofu ihe. Ha na-aba abụrụ ofu. Gift dị iche, talent dị iche. Nke ọbụla nwere ihe ọ na-ama ka anyị gwazi gị dị iche na ha na-abụ. Gift bụ onyinye ọnatalichi nke ọzụzụ anaghị enyere aka ka o wee chawapụta. Ọnatalichi nke ọzụzụ ada enyere aka. Onwe onye ga-eje zụọ gị na gift. Amụpụrụ gị na ịsawa ọkụ na gift. Ọ bụ na ị nwere onwe onye ga-enwe o nwere ka anyị use practical example. Enwere nwa nke afịa
ọ bụ ndị mee music ka njigoro be ndị ọcha wee butie ndị mee music onwe ya na-akpọ Mozart na Mendel. Ndị a bụ ndị founders of classical music in those days. A gwara na that Mozart one of the founders of classical music. All the 3 years na-akpọ organ 3 years. All the 5 years na-compose okwu na-ede solfa notation ọ compose ya o je kụziere ndị mmadụ. Biko kedu mahadum o jegoro wee jee gụta ka esi eme ihe niile mgbe ọ ka dị aha ịtọ mgbe o jebeghị skuul ụna na-ata akụ na-eti ihe a bụ gift maka isi ebe a mpụ ka ichi ya n'akwụkwọ nsọ. Ụmụ nwoke a na-akpọ Joseph onye ọka nlọ n'akwụkwọ nsọ unu ama ya eje na Joseph nwa Jacob ọ bụ ya nne ya mụpụrụ Joseph obido na-alọ nlọ n'aka nlọ o jehọ na n'ugwu Zion jee buo ọrụ 40 days and 40 nights ọ gbarata amụpụrụ anya ịkọlị ala ịlọ gwa gị ihe ọ pụtara ụlọkwuo nke ọkọwakwa ihe ọ pụtara talent ọba ahụ gbaka talent all people na the gifted. E nwere nwa Nigeria Esther Okade some years back all the 10 years by National Open University na London ego mathematics single honors. Esther Okade ndị na-anọ na social media because azọ Esther Okade information all the 10 years by National Open University na London they 12 years graduate. Ihe ọ bụ maths mathematics BSc single honors 2 years. 10 qualified. So give it. Ụmụazị bụ obodo ọgbọ ụmụazị ha na-akpọ prodigy n'oyibo mmadụ Igbo gwara ya prodigy na ụmụazị bịa n'ụwa wuti nwere talent nwere ike itu mọwara isi adịghị ụmụazị na-egosi anyị Igbo mpasa na ya na anyị ga-abịa na talent bụ ya na gift na-anọ na side by side ma talent bụ onyinye na ị na-asị isi onyinye ha nchekere onye ha ji ofu afa aka m gbochie n'oyibo ụmụ nwoke wee ghọta ya talent bụ ọnatalichi nwere ọzụzụ ga-enyerịrị aka ọzụzụ ga-enye aka oge chọwapụta gịnị ka ncha dara ebe elu ọkwa ọzụzụ ka ọ bụ mgbaje nọ nna ya ịchọrọ ịbụ dọkịta ịchọrọ ịbụ lọya ya ịchọrọ ịbụ ọkaiwu ịchọrọ ịbụ dibịa oyibo a ga-azụ gị azụ ị ga-ejerịrị ebe a ga-azụ gị azụ ọ bụrụ na ọkpọ na ụdọ akwụkwọ dị etu enwekwara na-azụcha gị ịchọkwa na nke dị elu wee jesu ọnya bụ talent ụmụ onye ụfọdụ ihu nne ebe a nwere talent dị ego dị mmadụ anọrọ ebe a bụ na-eme ka nọọsụ ọ ka na nwanne eme ka nọọsụ ndị na ha amaghị onye a ga-eba ike dị egwu ma okwuzi onye akụkọ si edetu ụmụ nwunye na-ete ndị nwunye ihe agụ ọrụ nọọsụ ihe akọrị and onye amịgide megide mecha gụọ nọọsụ ịfụ ebe ọ na-arụ ọrụ ka nọọsụ n'ụlọ ọrụ ị ga-ama ihe dị iche ihe ọ na-eme na ndị ọzọ enweta ya and ha na-atachichi ịfọdụ ndị a ha na-atachichi otu sikozi si ọkpọ ọnatalichi mana ọzọs ọ bụrụ onye na ọgwụgwọ ya gụọ ya apụta na-eme olu ahụ na-ata ego and if onye ọbụla talichi onye eme ụfọdụ na ha nacha arịsị ha na-achụkwa ese edi nọọsụ dị otu elekere letara abụọ ha kọrọ onye ụlọ ọhịa ka ụdị ha ka na-agbu nso mmadụ kwesịrị iji n'oge manụ ebe ọnatalichi ga-achọ ọkụ osonyesie ya ike anyị si na data talent wee bụ anyị aga ọsịsọ ọsọ banye na nke m kpọrọ temperament anyị akụziri ụmụ akwụkwọ ihe a agụgụchago m biological sciences na unisi wee pụọ after my graduation ka m nụrụ about this temperament na-achị iwu and then ọ na-atọ m amụ kedu ka Naijiria si abịaruo ya na-agbazi Naijiria ha akụziri ụmụazị ihe ị ga-eji wee sonye n'isi ụlọ akwụkwọ ihe a na-akụzi n'ụlọ akwụkwọ na ihe a na ị ga-apụ ịpụta n'obodo onweghị ejikọta ha na anọ na klaasị a na-akụ tiori akụcha tiori mụsị ata na praktikal na ndafe ihe na-eke ewu ọ Naijiria fọdụ na-ese ụzọ agbazi anyị kedu ihe igugo BSc ngaje wụta masters degree ngaje wụta PhD nsị na ahụ mgbe ntorobịa na-amasị n'iyi mmadụ ga-asị mgbe ndị ọcha asị na ibu PhD olóhùn fi ẹ̀bùn náà ụmụ gị ebe ị na-akpa ike ndị ga esi mmadụ nyere ọrụ isi mmadụ nyere ọrụ na Naịjirịa ihe nyocha PhD gị pụta ịdị ka nwa sekọndịrị skuul ị na-esoga ndị ga-enye gị ọrụ sọkọ PhD gị ị were kọọsụ ha Naịjirịa kọmọn ga Naịjirịa ha ga-ahụ gị na otu PhD Naịjirịa true or false eziokwu ka asị kọmọn ga Naịjirịa iwe PhD Naịjirịa kọọsụ ha wụọ gị na asị ụfọdụ ihe ma dịka ihe ma ọ esiri gị na-ekonje sọ ya achọ ịfụ certificate mana ana m agwa gị nwere oge tọkọ na tanji sonye sie ya ike ọ bụkwa ndị ọtachi akwụkwọ akwụkwọ
na-agụtakwa n'ime ọ gbanatara chi gị bụ na ị ga-agụ akwụkwọ si agwụ ike gụba akwụkwọ si agwụ ike gụnye bụrụ prọfesọ ebe ugwu kacha eme gịnị agala ọrụ ọ natara chi mmadụ dị ya ọ bụla chi ị ga na-agụ akwụkwọ na-agụ ya na-aga gụgụo ya na mgbe aka ị ga-achawapụta mana ndị Naijiria jidere na-egwu ndị ụmụazị isi na-aghọgbu ndị mmadụ ndị na-achị anya na-aghọgbu ndị asị weta masta na-achị anya anyị esi ha nothing to offer ndị so natara chi gị n'oge ebe na-eche ndị so natara chi gị n'oge mgbe anyị gụrụ secondary school enwere ndị mụ na ha gụkọ secondary school onwe ha akwụkwọ na ụda ahụ onwe ha akwụkwọ mana ọ bụrụ ọnatara ichie ịgbacha fes na klas pụtara na field ịgbapị na-agba fes na klas pụtara na field ebe na-eche mgbe onye ọbụla nwere ebe chi echi dị eze so Naijiria aghọgbuzi n'unu na otu onye ji ọkpọkpọ satifiketi na onye ahụ bụ eze Naijiria aghọgbuzi n'unu ha na-aghọgbu ndị ntorobịa so ka m nwubie fasta na so ịchọta ọnatachi nwere ebe osi ngem ihe eje ka ọ bụrụ na agụ ihe nwere ezigbo olu join ya singing group ndị ime na na-eje ya one day somebody will discover you mmadụ achọpụta gị ọkpụkpa dị mmadụ eje skuulu mana ị ga-eburusi ike dị na-ekwe gị niile tụnye na bụ ọnatachi chebebe ọkụ ụzọ ụfọdụ nwaazị ndị efu na-egwuresi egwu kịta na-egwu mana street ka ha na-anọ ndị otu fino na forever mana ha dị lọki ọgwụ ụfọdụ n'ime ha tụkwara etu a mecha ha apụtaghị ife ndị na-akwa gospel music ndị otu gosi okeke ha chinyere udoma n'ụlọ ụka ha na-esonyekwa ya na-ekwe unu ha na-acha nwanne nwanne maka diskoba ya sịa mbịa ihe sa anyị jee ihe dị etu uche ebe ahụ okwe oge bụ n'ụmụ ọsawa ọkụ taata ọ bụrụ na-agba fes na klaasị chinyere udoma if chinyere udoma were aka na apụta ekene chinye na-agba lasị gịwa na-agba fes ife ya na-agba aka na ekele ọ fụrụ ọnatara ichie n'oge tụkwadie ọ bụrụ sọ ndị gụtara nnukwu digrii na ahụ na-alọta ihe m na-ekwu ọ bụrụ sọ ndị gụtara ụgwọ digrii na Chineke gozi ife ọnatara ichi gị ị ga-eji eme ọfụma then this temperament before ka anyị chụọ ya ọsịsọ ka anyị nweke the first one m wepụta bụ sanguine sanguine S-A-N-G-O-I-N-E sanguine ndị sanguine bụ ndị ekwurekwu ndị otu anyị ndị otu ndị ekwurekwu ndị be nna m anyị na-ekwu ekwurekwu nne ya mbọsị nwụbara ọrụ MC ihe ji nwa bụ MC omenigbo o nwere ekuzi m ka esi arị afọ nlele ndị na-arị akịta mana ihe ha na-ekwu na ndị njiri mikrofon na mmekwu karịa ka ha si nara ha mikrofon n'ekwube megịnị nsara ọkụ na-agụtị ya n'ekwu maka ọnatarichi ọ bụrụ sọsọ ihe ego na skuul ọ bụrụ sọ ihe ego n'ụlọ akwụkwọ ọ bụrụ sọ ihe ego n'ụlọ akwụkwọ Naijiria ahụ bụzi n'ụlọ ị na-aghọta ụgwọ onye abụcha mụkwa ọzụzụ azụzụ ọsarụkwa ọgụ mebe ife bọọlụ eme MC ọgwụ na ekpo jere ọzụzụ azụtụ ndị otu ya eje ha onwe ha iji ọzụzụ eme nke ahụ wee gaa ndị sanguine bụ ndị ekwurekwu so ọ bụrụ ibe sanguine ịgbalụ n'oge n'ibe sanguine o nwere ebe ị na-eme ọfụma dịka ibe sanguine mee ihe gụọ dịka maskọf ndị nta akụkọ ụlọ ha na-agba ha na-afere ebe ọrụ ọsịsọ ọzọ gọvanọ Soludo kedu ihe anyị ịma ndị shy ha na-adị gold ọ ndị sanguine ọ bụrụ ịbụ onye sanguine jee rụba ọrụ enweghị okwu na ya jọs ọrụ ga-adị bịa onidi okwu na ọjọs aka ịma nchọwapụta maka ndị jiri okwu gị ahụ anyị jem na akwụkwọ nsọ Kraịst lenye Pita nọ n'elu mmiri na-akụ azụ mana Kraịst wee zute Pita wee fụ na Pita nọgide n'elu mmiri ọ ga-anwụnye n'obodo ama Kraịst bụ Chukwu ke Pita abụghị otu n'ime Pita ana ọ na-ana n'ihi n'elu mmiri biko eji ekwurekwu gwara akụ azụ ajụ ka m na-ajụ unu a na-enye abụ m nwoke dibịa mbekwu dị ndụ ka m ji agba afa abụ m nwoke dibịa mbekwu dị ndụ ya ka m ji agba afa ọ chọpụtara ọnatarichi Pita ofuke wee si n'elu mmiri ebe eji egwuregwu were ị na-agba azụ okwusi azụ banye n'ime na-eta mba ọ skil ebido na ndọkọ ọfụma oge ọ gbatazi Pita wee kwuo okwu karịsịa ndị ọzọ niile ebe ajụrụ tara Pita aza ya ifu ebe ọ na-adresị kọngreshọn na-achịpụkwa Pita nwa nọ n'elu mmiri na-akụ azụ emere ihe ọ na-eme ọ natara ka Chineke chọpụta ya na ebe m na-echebara asị na nkụzi m dị kọlchọral dị motivational dị evangelika ifu na kọlchọral ya nkwuru ka anyị si bata anyị ji ọja bata anyị dị ka ndị Igbo bata ọkụ ya ihe ji agafe asịpa nkụzi ya na-aba anyị na-eme ya na-ajụ ụmụ akwụkwọ ajụ mana mmebi ya tata unu anyị nwe oge ahụ so ọ ga ọsọsọ m na-ekwu mana da alọ wustandị ka anyị na-aga
ọ bụ na esi na sanguine pụọ anyị bana ndị bụ choleric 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 the choleric bụ ndị iwe ọkụ ndị authority nwantụ nwoke iwu bịa kwọ na ọdụ agwa ndị mmadụ na-asị na no weakness mana mụ ha na-afịa as weakness a na-afịa as strength ọ bụ na enwe nwanne ma nwa gị na-abụ gọvanọ na-atụsa ọda mụ na afọ na klaasị ụmụ enwe ndị dị etu a sọsọ ya na-adị right onwe ọzọ ga-adị right sọsọ ya na-adị right ụdị ndị ahụ ha na-eme ọfụma ọgụ alọ ọ ga-egbu mmadụ maka ọma sọrọ nna na tọọ gị ga-asọrọ nna ha na-eme ọfụma ọpụtara ọfụma ịma ibe emeri ime n'ibe yosọkwa ya dịka ya and ha na-abụ good leaders ha na-eme ọfụma asị ndị isi ha na ọdị choleric then ha na-eme ọfụma na military paramilitary ndị choleric maka ọla then I na-aga fast maka enwe so many examples anyị na-eru bụ ọsịsọ ka anyị nwere ike ite taa ndị nke ịtọ nwapụtara ndị kpọ melancholics ụfọdụ ndị nkụzi anya na-ebe ndị kụzie ka social sciences ga-ama ya n'ihi mana akwa na-agụ bụ na elu a na-akụzi ya sọsọ ụmụaka nọ n'university ọ na kọleji etu a ka a na-anọ asị mma abụ dọkịta mma abụ lọya mma abụ ọ bụrụ na university ọ bụrụ na amasị na ihe abụ dọkịta iru abanye kọleji iru na SS1 ide eme physics chemistry biology so na ihe abụ dọkịta gị na ndị mmụọ ọnwụ na-agbara akwụkwọ ya ị ga-eji n'oge mmadụ ihe dị sonyere n'ihe ị chọrọ ime nwere n'oge mee gịnị na-aga na dati na ụwa ya ọ ga mgbe ọ ga-eruzi ị ga-eji ba mahadum ọma mbụzi gị ọmana akasị gị akpụ gị nne mgbe ihe a na-eme so ndị melancholic MELANCHOLIC melancholics bụ ndị that's why no introverts but they are perfectionists ha anaghị ekwu oke okwu ihe na-akpakọta ọsọ gị na-ekwu mana ha na-adị very intelligent ha na-anwa akwụkwọ nne ha na-agụ mmadụ ọnụ gịnị na-eme ka ọ na-agụgụ ọ na-eme ama enwere ha na-ebe gaa anyị bụ eko German na-eko nja na-ekiri nwandụ ọgbọgọsị gị bịa ebokwanụ gaa eje Amerịka obido gosisi na adị mgbe obido na-amụrịkọ gị ihe na-eme koja ihe a bụ perfectionist melancholics ọ ka ọ dị mana advantage ha na-enwe bụ dịka nsogbu perfectionist ife dịka melancholic ebe ọ banyere dịka decoration na-ala dịka keeki na-edekoreti ifu pure melancholic o dozichaa hall ma ọ lụchaa keeki onwe ebe prezent ya aka na-ajụ kudu ime n'ihe maka ọ na-eme ihe ndị ọzọ na-eme na ndị ọzọ na-aba ha darụchaa keeki onwe mbamba ntị keeki enwe mbamba ntị melancholic bụ eke pụta olecha anya o mere onwe obere isi ịpụtazi na asị ndị nwa ihe alụ pụtazi na asị na ka dị iche anụ ọkara ndị niile a na-emebu n'ọnya na egwu melancholics for you they are perfectionists mana weakness ha bụ na ha anaghị agbaghara mmadụ ihe a na-agba nwere ike gị n'obi bụ ya 10 years for some opportunity or bear ị na-asị aka ezi ime ọsọ na 2011 12 kọmgbe a ka imetere ihe bụ nkịta ọ hawa for you mana ka bụ ya weakness na abụ ndị their strength so unu cha ihe na-ekwu na-adị practical otu nọ na klaasị ndị afụsị ndị na-nọsọ na grade ka anyị go faster now ndị nke ọzọ chọrọ ịkọwa n'ugwu ndị mkpọ dị the last group phlegmatics PHLEGMATIC phlegmatic the phlegmatics bụ ndị ha bụrụkwa the list though na mana ihe jidobe ya last ndị a nwere potential mana ma mfụ dia potential maka onye si member dị ha na ha na-adị karịrị akarị onye si member ọ karịrị akarị ya ode ofumu ihe bụrụ n'ihe okwu ode ofumu ihe bụrụ n'ihe okwu onye ndị ọzọ na-edecide ihe ọ ga-eme ọ bụrụ na ọ na-anụ nwaanyị enwere ike ụmụ ya tasịa nwunye ga-abụ bụ onye ara ọ ga-anagobe mbe nne ya ọsịa ọkụ ya
asị nwaanyị ọ ga-aka nwaanyị na-adịzọ nwaanyị asị ya chọrọ nwoke ka ya na-anụ ya kpọrọ nwaanyị ka ya na-anụ enwere nwaanyị ọ na-achọ ndụ ndị nọ enwe na nwoke maka ọ na-akpụ nwoke na ha anaghị abụ leaders ha anaghị ịma na onye isi na okwu chara nwoke ada ama nọ na agbata nne ewu ọ bụ na ịdapụta ya na-akpọ kategori ịdapụta ihe ibere ebe ọfisi na-akọ nwaanyị bụ ihe chọrọ ime n'ime ọfisi ọ sị gị kwere ebe si a na ị na-abịa kwere ebe a na ị na-abịa ọ sị gị oke esi na ị na-abịa ha ụmụ ka agwa ndị matematiksi na-adị a na-adọgbu ha adọgbu mana advantage bụ na jiri level so advantage nwere dị ka ekonomi nọ n'akụkụ ya bụrụ ya eme ntọ ya onye na-abọzi ihe ọ ga-akpụgide kpụhe nye ya kpụpụta ya from shell ya kpụpụta ya ọsara ọkụ and ọsara ọkụ ife bụ na advinas nwunye anụ anaghị ekwugbo okwu gị bosi ubizi ma ọ bụ agaghị atị ka atị ya na omee ya afụrụ afụrụ nwoke mebie ma ọ bụ nwaanyị mebie ọ ka ọ bụ so anyị emebie dịka nsogbu ọ bụrụ na anyị nwere enough time anyị ga na-eme ya nwayọọ ji nwaanyị na-ese example ọ na-abụghị anyị ga na-adọ ọsịsọ na oge adịrọ ọsị gịnị temperament esiri na-ajụ ajụjụ na aka na adịrọ oge adịrọ ya ihe ga-emezibụ ọ bụrụ na anyị si na nke akwagbo elu na nkụzi anyị dị cultural dị motivational dịkwazị evangelical kedu ihe o ji wee gbaa na ngalaba ịta o ji gbaa na ngalaba ịta bụ ọ bụrụ na ị nwere ngwacha gị maka ọnatalichi kọwacha gịnị na ọnatalichi agwazi gị etu ya esi jekwu chukwu ịma na ịtọrọ atọ ị ga-echekwuriri chukwu ka o wee nyere ya aka then ihe gbasara cultural ka ndazi anyị ọkụ ka wee mbụbo evangelical ka ntinye azụ nwa obere ụmụ Igbo na nkụzi anyị na-akụzi n'Igbo ka anyị ji akụzi dịka ndị Igbo bịakwanụ ntị asụsụ Igbo bụ dachi asị na asụsụ Igbo na gịnị asụsụ Igbo bụ dachi asị na ọ bụ gịnị ọ ka aka o nwere ihe m ga-agwa gị n'Igbo mgbasị ya gị ya n'Igbo ọsọ gị bụ PhD ndị Nigeria in English language or in linguistics ntụpụ gị akịta m meji 30 seconds tụọ ya enwere abụ m dere mkpọrọ o si n'ụda daa ahụ ejinyere m ọnụ mgbe e mere FC ọgbalụ lecture FC ọgbalụ bụ na onye akpọ FC ọgbalụ obodo Igbo so na ndị na-apụtasị ụmụ okwu Igbo mgbe ọ ka dị ndụ ndị otu ọkụ ọmụ ụmụ ụfọdụ okwu ndị Igbo enwere ka puku ijeri ide aha na-atụpụtasịrị ya na-akpọzi ya maka before then asị agụgide ha ru na gafere ha hundreds banyere Igbo ga na-asị gị nọ akpa ego kwuru akpa ego akpa ego kwuru akpa ego akpa ego kwuru akpa ego enweghị dimension ịkpọ milion nwa ihe ọ bụ so ndị otu esi ọgbalụ mere all those things mana dịka nso ekwu na o nwere ya ga-agbakwa gị n'asụsụ Igbo asụsụ ka asụ ya n'oyibo ị maghị aghọta n'oyibo and asụ ka atụgharị ya n'oyibo mgbe anyị tụọzi ya n'oyibo agba ya mmiri o mee ebuzi udu ume obu mgbe asụrụ ya n'asụsụ Igbo ịchakọ ọgwara nke ndị ọcha ụmụ ife onye ọcha ya bụ ọkpụrụọ n'asụsụ asụ n'oyibo a gacha ka asụ ya n'Igbo ọ na-afịa ahụ ikwe ka ọ bụrụ exactly ya onye ọcha ahụ ụmụ ekwu na amalite Igbo ụmụ ọbazi ya kịta ka m weta 30 seconds tụọ ya abụ ihe kpọrọ abụ o si n'ụda daa ahụ ọ bụ na na-egekwa ntị ntụpụ ya kịta ntụpụcha ya ma ndị nkụzi ụlọ ụmụ akwụkwọ onye isi gara aga ọ tụgharịa ya asụsụ a ma bụ ihe m na-enye ya ọ ga-adị sọpraịz ya asa na pọket mana ọ na-eme isi ka aka ga-eje ya ọgọ ọtụrụkpọrọrọ mgbe ahụrụ na ya o si n'ụda daa ahụ abịa m tikom agba gbarapụ oludum agha gbarapụtakwa kato n'ọnwụ ọgụ ayakata nwasara ada tụrụbọm tigba egwu tintikiriti nwata n'ihu a na-azụ ya agụụ bịabịam n'ọnụ wụrụ n'afọ oriri sịkwa gbalịkọ ute asịrị ntị si n'imi si n'ọnụ kụzere gbalịkpọ ihe n'afọ ite ọkụ zụgbara ntụfụrụ ntụ gafere achọra oyi tachara kpọọ mịcharacha kụchara ọnụ ụtọ mmọnwụ otiri ọyọ n'otu ụbọchị rube ifo mkparụgo anya ele gburugburu ụjọ kukururu kuba kukururu kupu ndụ setere kpọọ mmemme ọnụ ihude ọnwụ
ga-eje ọgụ ọkpọrọ kedu nnụnụ isi gara aga ga-eje ọgụ ọkpọrọ ịwọkụ ma asụ oyibo ihe ọbụla na Naịjirịa asụ ya n'oyibo na iwu oyibo ihe ọbụla ị chọrọ ikwu n'obodo a ọ bụ na asụ ya n'oyibo mgbe anyị asụọ nke a n'oyibo tịnkọm iri ịtọ tịnkọm iri ịtọ mgbe ya were ka ị sụọ onweghị ga-asụ nwunye ha na-eti ka ọ bụrụ ọnụ kedu ị ga-ebido na-ebido titi nkomkom tiko nke ị ga-akpụ ya okay the poem is highly onomatopoeic kedu teachers students n'ebe kedu teachers students n'ebe ọ dị highly onomatopoeic mana ọ nwere ihe ọ na-ekwu ka ọ kwara okwu ya mana ọzọ ndị Igbo ga na-aghọta ya na ị na-atụta ya ị na-atụta onye ọcha onye ekiri gị so unu nwere net ọ bụrụ ihe ka a ga-azụ ndị Igbo unu na-anyị na obodo anyị nwere ọdị onye ọbụla na onye ọbụla si na onwe ha ka ọ dị I'm sorry for onye ahụ o obodo anyị ya asụsụ Igbo ị ga-agbara ya asụsụ isi Igbo nwere ihe ọfụma na-asụ ya unu ghọta na unu abụ ka agbago ụmụ m na be m anyị na-akwa asụ oyibo ha na unu na-akwọ ha na-asụ oyibo ọhịa izitere ebe a ha ji emụta oyibo ọhịa izitere ebe a ma ha ba n'ụlọ anyị na-asụ Igbo ọ bụ na nwata etu ị nọ ị na-asụ Igbo ọfụma na-asụ oyibo ọfụma ịbụ ngedegwu asị ndị Igbo gịnị ngedegwu ka ịbụ maka bifọ tupu ihe ofu ya agbanwe oju oge ama konfuz oge ọ gara ahụ o nwere ha ga-agba agwa ya n'oyibo icheke echeke ọ dịkọchara ka ga ibulati ya n'Igbo ị nwere isi ọma ị na ebe ata ata wee na-ege na-anụ ihe nna ekwu ọnakọchi onye ga-eduje onye dugoo ya ebe ga-agbọbụ nọ under normal circumstance onye ahụ ama gabụ digoro ebe ahụ mana ọ natalichi ka mmadụ ji gbagoro ebe nye na chieja ya wee si unu ọ bụrụ na ngwachi unu na-agwara unu unu ga-esi jegbu eze Chukwu okike abịa ama ka onye lu na aka unu mana tupu ndị ọcha pụtara anyị ọgụ anyị na-akpọ nkịta ahụ fọdụ na afọ dị sọ ngọ dị Holy Spirit ọ bụrụ ndị ọcha bịara ka anyị mara ụka ndị Igbo si na agbụrụ Israel ndị ọcha bịara ka anyị mara ụka ụgwọ ọ bụrụ na ndị ọcha bịara ka anyị mara Chukwu ma ụka dị iche Chukwu dị iche ndị Igbo ma Chukwu eziokwu na ha na-apụta n'ụdị ụka abụ Pentikọst abụ mana mgbe ndị oyibo abịa ihe Igbo na-akpọ Chukwu gịnị eze Chukwu okike abịa ama akpọrọ ya gịnị ya bụ Chukwu okike kere n'igwe ka ụwa obu Chukwu ahụ dịka ọ gara Old Testament na agba ochie na akwụkwọ nsọ ọnyanwa ya na Chineke ga-enyere gị aka ma ọ bụrụ na ịchọọ ihe ọ ga-enyere gị aka inwe ike wee zụọ natara chi gị chọpụta ya wee nweke were jee ebe ị na-eje ka m gwa gị o nweghị ihe ị ga-emenwu akwụkwọ nsọ na Jọn 15 ọ sị wezụga onwe gị na onweghị ihe ị ga-emenwu n'anya ọ bụ ezigbo the true vine otu enwere ihe kpọrọ onye ilo ọnatara ma ọ bịa na ngalaba ndị ntorobịa otu nwunye ọ ya na-achọ ntachi enwere ihe ị ga-agbara ọsọ ụwa ya ga-aka abụ na afọ ọ chọbụrụ ezigbo kapere n'igwe ekele wepụta ọ bụrụ Igbo odogwu na field ka ha na-alaiki ọ bụrụ Igbo odogwu ịdị spọtụ ịgbasiri ike na spọtụ ịma agba ọsọ wee na-apịagwara ngwa wee na-apịagwara ngwa wee jekwara mkpụ mmiri nwanne iwe nke ọbụla ọ sara ma bịa adịghị na mbụ maka mgbe a gachara akpọpụta gị ebe ụwa na-afụ ị ga-emere drọg test and even have drug test no more. Open the Olympic gara aga care last year. Tokyo 2020. No last year because of COVID. Did you break? The Nigeria Chelsea guys hello Tokyo. They will never like gold medal. I can the men have test about 10 of them actually failed. And we didn't follow up sports. About 10 actually about 10 Nigerians. Half failed. Now the Nigerian will hope. Good, I don't say if I got 10 of them. Hands out that drug test. Nigeria play wrong, so Nigeria Canada. And then here and the Puna also. Oh, my background, all about as working. Oh, when I got what we do here.
ị na-eji na-emechara ya emechara na-ezie ka ndị nke gị hapụ ịma ma mbọsọ ga-alapụta gị n'ebe bie na ọ lapụtakwa gị wụọ gị na so unu fụ ịkpọrọ ya mkpụrụ mmiri ịkpọrọ igbo any sort of hard drug tramadol ị na-agba asị ime gịnị ị na-agba ọ ga-ahapụ ya ọtara n'anya enwere ike ndị isi aka ndị nnụnụ isi aka nwere ike sechaa ya ha sịrị na juma na karịka gị na-arụ na juma na-asịcharịgoro ya isi ozugbo bịa ala adụsọ ala bịa n'ụmụ so nke ahụ wee gaa den nke ịbụọ bụ cultism nwanne nwere onye ntorobịa nna tọọta ma ndị nwa na-agba mkpụrụ mmiri obodo a ga-emegide gị ihe chọrọ ihe na-eme gịnị obodo Naijiria anaghị anaghị afụ onye na-achọ ka ọ dịghị adịghị onye Naijiria na-afụ onye ndị ọgụ dịghị na-etezizi kwupụta Naijiria ọ Naijiria bụ so mana tụwa jisi maka Naijiria dị etu a jitinye nwoke n'ihe ga-adịkwa nsogbu niile pụtakwa na n'isi ka ọ na-aja ebe n'ule o nwere ike iti aka na kọltizi nke mana ihe a na-egbugbe mmadụ a na-egburu onye egburu ịgbaba ọsọ na skuul onye agịma bụ onye a na-ene anya dịka gụrụ lọ maybe economic self ya na-egbu ịgụcha wọta ndị bụ ji enwe hope iti aka na kọltizi achọrọ ebe a gị egbu ịhapụ skuul gbafọ ị gara na ya adị mgbe enwere na ya adị gị ya na so ị ga-agba afịfụ kọltizi na-eme gị ị na-akwa ị na-agba etinye ndị buru na nsogbu maka ọbụrụ ndị sitere onwe ya ebe people man are street nke ịtọzi bụ exam and practice ọ na-ebu talent ọ na-ebu ime amarata ka isi kaa aka na n'uche sọ n'uche aka gị nwere gị na-ede homework gị na-ede exam ọ bụrụ na imezikwa ịkarị gị ka ọ kụziere gị mana imechikwa mbọsị exam ka ndị mmadụ ga dere gị ọ ya bụ ihe anyị na-ebi lecture messenger pụtapụta ebe a na-ebe anam practice the Bible you go tell them I'm only down at court and answer I cannot be able to come to court. I cannot be able to come to court. When you apply this to Gabon and I ask you about pathology. Why is Nigeria an answer? Who never had hands? I know why they are sort to what is the man? All like people, but I can't put certificate in all life. All life. Only a prison so una mambo ode ụmụ akwụkwọ na-azụ pụtacha ahụ je to what you know of heaven ebe ndị buru gịrị onwe ga aka ya obi ebe ọ na ịbata onwe ofisi batara a na-achụ ka ajụjụ tupu onye anya na-asa bikọs ịma ihe na-egere ihe ego kwakwa ihe na-achọ the final bus stop ya bụ ewepụtara m homosexual lesbianism aga m spiritual na nke ahụ jenika spiritual na nke ahụ aha emenshọn nke aba ịmara ihe obe ndị ọchọ dị kọmọn ha ebata gị ebe a and all the man in secondary school, they man and one thing that here in the Buna, who has an indulge in court, or one can I indulge than a lesbian, or who can I indulge than a homosexual. And all the woman, then see all the spiritual ones. The levels, they were than a more, almost only he can the mother for man and a more about the God. Chineke for the course. We may have a project in them. I'm not going to church and that I don't need to man ihe agara ịkọwa tu ihe ụka ndị mana ihe ga na-abụ ya na-ezugharị gị until one day when the next confession ka aga nya asị na anyị chekwuru Chineke ezigbo oke abịa agba anyị ga-enweta ihe anyị na-achọ dịka anyị si wee gwa Pita ka anyị na-eji na-enye example na akwụkwọ nsọ oge ndị ụmụ apọstụl nọ na ndị ọzọ Kraịst wesa ọ bụ na unu eri ha ahụ nwe ọbara unu na-enwe ndụ ndị maazị ikwe ahụ nwe ọbara gị na ha bụ kanibas na ha na-eri anụ mmadụ ha wee na akọkọ Jizọs na-akụzi ha move sọsọ Pita wee kpọrọ wesịa ọtọ ọsị afịa ka ọ bụ na ndị unu esozi ndị ọzọ gba ọsọ Pita wee sịa ọsịa Chukwu okike abịa ma anyị hapụghị anyị echekwuru onye anyị hapụghị anyị ga-echekwuru onye anyị hapụghị anyị ga-echekwuru onye anyị hapụghị anyị ga-echekwuru onye ọ bụrụ gị ji ozi nke ndụ ebe ebe ọ bụrụ gị na-eme nwaanyị aga ọ tụrụ ime ọ bụrụ gị na-eme onye isi ya ọfụkwa ụzọ onye ngwọrọ ojebe iji onye isi ya ọfụkwa ụzọ onye kpenta ji ya ọdịrị ọcha anyị hapụghị anyị echekwuru onye anyị hapụghị anyị ga-echekwuru onye ejechukwu okike abịa ma bịanụ biko bịanụ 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 ụmụ Igbo na-ayọ gị bịanụ ụmụ Igbo na-ayọ gị bịanụ ndị National College na-akpọ gị bịanụ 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 Chukwu ejechukwu okike abịa ma bịanụ Chukwu anyị na-ayọ gị bịanụ anyị na-ayọ gị bịanụ anyị na-ayọ gị bịanụ anyị na-ayọ gị bịanụ
n'isi unu Chukwu Olisa anyị na-ayọ gị bịanụ Chukwu Olisa bịanụ n'isi unu Chukwu anyị na-ayọ gị n'isi unu tinye n'ọnụ Chukwu Olisa bịanụ n'isi unu Chukwu anyị na-ayọ gị n'isi unu Chukwu Olisa bịanụ n'isi unu Chukwu anyị na-ayọ gị n'isi unu Chukwu Olisa bịanụ n'isi unu Chukwu Olisa anyị na-ayọ gị n'isi ụmụ gị Chukwu Olisa bịanụ n'isi unu Chukwu anyị na-ayọ gị n'isi ụmụ Igbo Chukwu Biko, anyị chọrọ ikele unu ekele n'afọ ndị na-afụ maka National Secondary School Awka, n'afọ ụmụ akwụkwọ na n'afọ ndị nkụzi na ndị niile na-alụ ọrụ ebe a, anyị ekele unu. Daalụnụ, Chukwu gọzie unu. Ife mara mma mgbe ụfọdụ echetakwara anyị ebe anyị si pụta na ihe anyị bụ na ife anyị kwesịrị ị na-egosipụta ebe ọbụla. Ihe ịma aka n'iru ka ọ wụ n'oge anyị na ihe karịrị ihe ka n'ọnụọgụgụ ife ndị ụmụ akwụkwọ aka amara Igbo asụ, amara Igbo ede, ọ na-ejezigbo nsogbu. Mana ife a onwe ntụlite, onwe mkpali n'ebe ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa nọ, ka ha fụ na asị gị sụwa Igbo na ọ wụrụ ife ọjọọ ka eme gịnị ka eme nọọ ihe ya bara gị uru echi, nọọ ihe ya bara gị uru n'ọdịnihu. So thank you very much. Thank you very much. Enwezi ikele sigo ife niile ekele. Ife niile anyị bịara anyị wetege n'isi njedebe dịka m si wee kwu. Asị m ka kpere ohere a kelee ka m kwunu ka anyị si wee bịa. Nkụzi a nnụfụ na ife na anyị bịa ile tim a bụ enwere ndị mụ na ha jegasịla ahụ maka ejego m ka Ozioma Igbo ka gọọmenti nwala Ozioma Igbo kwado Ozioma Igbo unu abụ ka be anyị dị ọ bụ ha na ibu ihu afụnubeghị mbụ na-abịa ana onwe ha onye iji kọmplementarị kaadị akara aka wee na-abịa ịbịachi ikwuweriche na mana afọ na nkụzi a ga-anwụ na sọsọ maka ọsọ m na-ejegbe ebe izi nlọnchị ata aka bụ na St. John Igondu, St. John of God, that was ebe 3 years ago. Sọsọ m yi wee je mese nwefu na sọsọ m na-eje ọma wọk omenye ihe a chọrọ otu ogbu ọja kpọta ndị na-ese ka na-eme live coverage ka na-esesi normal video maka ndị na-akwado mbụ ndị mụ na ha gụkasịrị akwụkwọ ya anyị ha na ha ekwu na mkpọ ha ngosi ha ngụnye ha vidio na ihe anyị na-eme na a na-achọ ka anyị tụite asụsụ Igbo mmadụ dịka Nnekudo ọzọ my cosmate na Unizik, mmadụ dịka Joseph Chima, mmadụ dịka Obinibezim Obilovi, mmadụ dịka ọkaiwu Grace Ijeọma Nta. Ndị abụ na some of them are my secondary school mates, some of them my university mates. Mụ na ha ha masị m bụrụ erimeri a butere unu ka unu rie. Unu anyị fụ na ihe anyị bịara bụ ihe ụmụaka, ọ bụ ihe ụmụaka. Ya biko kọrọ na ha aka ebe ọbụla ha nọ na ndị nọ na live ga na-afụ ya anyị bụkwa ekele na-ebunye ha asịghị unu weta afọ asịghị unu weta shishi mana ọ bụkwa na anyị gacha skuul si anyị were ihe aṅụọ mmiri na ya aha ana maka agwa m unu anyị enwere nkwado gọọmenti ọ ike otu onye ka anyị ji na-aga daalụnụ. Senior prefect.
National Secondary School ndị bịara ụtụtụ taa bịara ịgbasara ozi ọma ekwusikwara anyị ọtụtụ ihe dị iche iche anyị bụ ndị ụmụ akwụkwọ nakwa ihe rinne anyị mụtara ihe ọtụtụ ihe ma ihe mụnwa n'onwe m ihe m mụtara bụ na mmadụ niile nwere temperament dị iche iche ị chọrọ ịma ọnatarachi gị ihe ama temperament nke ị mara ebe ihe etinye aka wee chawapụta ọkwụrụ nwa bụ maazị Ozioma onye isi onye chọpụtara n'otu Ozioma Igbo National Secondary School Awka ka anyị gbababụrụ eritere ha nkụzi anyị ji enye mkpalite mmụọ gbasatara ọnatarachi ka anyị wee nwee ike wee mara omenala ebe ndị ntorobịa ọnya bụ ihe bịa mana ịfọ n'aka na-eme azụ ịgba nke anya kọma n'ihe ọnụ ọgbọ ofufu gaghị ewepụnata ụgbọ ọja ihe emebe na amalị ihe eme ọnụ na amalị kwụsị nta ahịa chụkwasị nọ were nchi Lachapụ ọsọ n'ebe ahụ